Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị ọcha gwara Ọzọ Uruagwụ na ọ dịghị ihe ọbụla o mere n'ihi na ọ bụ isi onwe ya ka ọ na-azọ. Ha weere isi anwụrụ asaa nye ya iji wee tuo ya dike maka otu o siri gbanahụ ọnwụ bịara igbu ya. Ndị ọcha ahụ gwara ya were isi anwụrụ asaa ahụ lawa n'ihi na ọ bụ dike maka ọ bụghị mmadụ niile ga-aga ọgụ be mmụọ ma werekwa isi ha lọta. Onye ọkọwa okwu ha bụ Ahịnze weere otu obere mkpọ nwere okwuchi nye ya ka o were na-etinye anwụrụ ya ahụ ma o gwechaa ya n'ihi na ihe o mere bụ ihe dimkpa chara acha ga-eme. Ha sị Ọzọ Uruagwụ lawa na iwu ejighị ya, na ọ dịghị ihe ọbụla o mere n'ihi na o ji ọfọ. Ọzọ Uruagwụ lọta na be ya gaa kpụpụta otu ewu gbuoro ndị be ya ka ha were sibe nri ma nwebe aṅụrị n'ihi na o meriela ndị iro ya na ndị iro ya jupụtara na Dagburu kpara nkata otu ha ga-esi dula ya wee were ya kwanye n'aka ndị bekee ka ha meminaa ya, mana ugbua o kpuoro atụmatụ ha ahụ ihu n'ala. Onye amaghị onye karịrị ya bụ chi ya ka ọ na-enye mkparị maka mbe hụrụ enyi were wakwaba ọgọdọ bụ ebe o siri pụta ụwa na-akpọ ya oku n'ike n'ike. Ọzọ Uruagwụ mechara kwado onwe ya nke ọma were eze Ọnwụha Ọgụdịrị ahụ gbanye n'aka ya abụọ ahụ, pụta n'obi ya nọdụ ala n'oche eze ya maka onye gara ọgụ be ndị mmụọ merie ha anaghị atụ ọgụ ndị mmadụ egwu. Ozugbo ndị Dagburu nụrụ na ndị bekee kpụụrụ Ọzọ Uruagwụ ahapụla ya, ha na-enubata n'igwe n'obi ya na-ajụ ya otu ya na ije siri jee. Ọzọ Uruagwụ na-akọrọ ha otu o siri gosi ndị iro ya gwara ndị bekee bata na be ha na o gburu mmadụ, na ọ bụ ọfọ ka idide ji awa ana, na ojiọfọ ga-anarịrị. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewo, ka o mesịa.